ngwa bịanụ ụmụ nwoke ụmụ nwanyị dey ewe o enwere ọgwụ oke na-egbu ụmụ nwoke gogbo enwere ihe ụmụ nwanyị ga-eme nwoke ahụ anwụọ ọsịsọ nwoke ahụ gị na ya bi n'ụlọ nke ahụ bụ di gị enwere ihe ị ga-eme nwoke ahụ anwụọ Adakụ Adamma ada n'ịmara mma ada na-ete egwu ada nwa na-ete egwu ada na-eme ụka ada nwa na-eme ụka ada. O nwere ihe m chọrọ ịgwa ụmụ nwanyị enwere ọtapịapịa eji egbu nwoke and ọtapịapịa eji egbu nwoke bụ na ị na-egbu nwoke nwa nwoke aha ama ha dị egbughị ọtapịapịa ịbụrụ nwaanyị nụrụ di iwee nụcha di wee na-ala dị n'ilo ala ndị ị na-ala n'ilo bụ ọtapịapịa eji egbu nwoke nwoke ahụ gara anwụ mana nwoke agaghị ama na ya na-anwụ ị na-eme ihe ọbụla ị na-eme n'iro nke mbụ di gị agaghị enwe ego nke abụọ di gị ga na-aya ahụ mgbe niile nke atọ di gị ga na-eme ka nwaanyị ọ gaghị na-eme ka nwoke ihe o nwere okwu ga-apụta ịbịa ka di gị kwuo okwu di gị aga na-ekwu okwu ka nwaanyị maka na ọtapịapịa eji egbu nwoke inyela nwoke ahụ ọtapịapịa. My people ịnụ di abụrụ ihe dị izi ịmarụ na ịbụ nwaanyị mana ịkwadoro ịnụ di mana ịnụọla di nụọ di gị na di gị biri ịlọkata ga-eshila utu jiwa awụji egwushi otu a bifo ala ashila ọnwa nwoke le arụ ofu ọtọ shila nya na eribe so olugbo hafụba nyari ọgbọlọ nyeri egwushi nyerikwuo vegetable ọ ga-akọgharịwa ụmụ nwanyị kịta ọjị ụmụ nwanyị na-emejikwa ha ịlụwa ji golaji ubube nwaanyị bugide obu ha 10 years ya ahụla ya ebuo 10 years mụọ nwoke mụọ nwanyị omuvuo obilie ọchịrị ọtụrụ aka muvuo bidozie ọsị ụmụaji ọsị okenye ọsị nwata ọyọwa ha eji shiwa ha ngwa ha bịaba lọla alọm ihe ngara afọ nwaanyị ala ọlụ ụwụ ịma na mmara mma nnukwu this man efitiri m ịlụ ha na nwaanyị nna achị na nwoke efitighị marụ na nwaanyị ahụ mma achị na nwoke efitighị marụkwala nwaanyị ahụ nwata nwaanyị ahụ nchị na nwoke ahụ efitighị o tesiala mgbada ọjọọ n'iro mgbada ahụ o tesiri n'iro onye gwoji ya ọtapịapịa ihe okwulaji ya o nwere ihe ohi okwula nwoke ele-eme esetu okwu hala ese okwu ihe ọbụla ọ na-ekwu ka nke nwoke na-eme maka na ọtapịapịa ababu ya ọnụ onye nshi ka ngwa ụta ịwụrụ nwaanyị lọrube ju ruo 10 years go marụla ji ya alụ lekagori la jiwa ahụ lekaje mma la after all lefuo ọha elote nke mma gwarụ ngwongwo ụfụọ ọka mma lefuru afụ woo je leme ihe ahụ karịa lịlọ lọmụlọ leme ihe makala ihe ọbụla ị na-eme mgbe ị lọla beju na-eso nwoke ọzọ ihe ọ na-ewetara ụmụ agam n'azụ ụmụ ị mụrụ amụ agaghị prosper ịlọrụla beju na-eso nwoke ọjọọ nwa ị mụrụ amụ agaghị agala ihu ihe na-eme nna na-eme ụmụ ọ na-egbu nna ọ na-egbu ụmụ ọ na-enye nna nsogbu ọ na-enye ụmụ nsogbu onye nchi ka m bịa gwa ụmụ nwanyị ike iji alụ ji gwọ ụkwarụ ngwongwo ụfụ ọwụ ahụrụ ego nye ahụ ndube ji ushiala ịkakọ ehe mgbe ịkọ ahụrụ la ha tabịa rịọdo gboo bata ka a mara ma ala eme cleansing ma ala ekwekwe ụgụbata
maka na ọlụlụ ịlọ dụrụ njọ ka nwunye wụ nlọ ị mara ụlọ ihe ya eme enweghị isi. Adakụ Adamma, ada na-ekwu eziokwu, ada niile ekwu eziokwu, ada niile ekwu eziokwu, ada.